N'eze ekene m asị m ụtụtụ ọma nụ. Ndị be anyị si na-agụ ụzọ agụ ha ọnụ. Anyị apụtago ka anyị jee chọọ ife anyị ga-eji wee nete ndụ anyị anya, nete ezinụlọ anyị anya. Tadịrị bụ mbọsị mbido izu n'ọnwa Mee 2023. Ana m aga ọfọ na-ekpe ekpere n'isi gị na n'isi ezinụlọ gị si afịa na-anọ ana Igbo ji wee firi isi Eke, Oye, Afọ na Nkwọ ga-ewetara gị ife ọma. Ife ọjọọ ama mkpọ gị iru. Dịka ị na-afụ, ana m asị na ife ọbụla itiri aka na ọ ga-abụ ngọzi. Dịka anyị na-ekwu okwu a, anyị na-aṅụ iyi si na okwu ọnụ anyị ga-abịa na mmezu.